Ndị Igbo si na onye Oraifite ka ọ bụ. Ọ sị na ndị Igbo si na nkịta gbọchaa ihe niile ọ fụrụ be nwaanyị ajadu, akpa ya eze. Nkịta gbọchaa ihe niile ọ fụrụ be nwaanyị ajadu. Nkịta na-agbọ n'ụja n'ọkwa ma ọ ụja nke ihe niile ọ fụrụ be nwaanyị ajadu, ọ na-agbọ olu, akpa ya eze. Kwa ụdị ihe na-efe oke ya na-agbọ. Nkịta fụ onye ori, o kwesịrị ka ọ gbọọ ya. Ọ fụ nkịta ibie, ọ gbọkwa ya. Ọ fụ agwọ, nkịta na-agbakọ ama na ya fụrụ agwọ. Ọ gbakọta gbakọta ịpụta gị fụ ofe akwa na-amanye elu na-amatu n'anya ofu ebe ilu ọ bụ na agwọ ewu nọ n'ebe ahụ. Nke karịta afọ agwọ, ọ ya gbogide egbogide egbogide na mgbaghachi ilu ozi nsị fụ agwọ agwọ ịfụ n'ọnya ka ọ na-agbọ ihe ahụ. Inu wee sị na nkịta gbọcha ihe niile ọ fụrụ be nwaanyị ajadu, akpa ya eze. Ịma ihe a na-ekwu ya, nwaanyị ajadu o nwere ụdị ndị enyi ọ na-enwebe, ndị enyi nwoke. Oge ụfọdụ mfe were ime nte eri wee mịata ya mba mizi maka di ya anọzina ịba, mana oge egbu ahụ n'ọnwe ka esi ebikọsị ọnụ. Ọ bụrụ kịta a na-egbu aja, onye egbuwere gị, onye egbuwere oge ahụ nwoke esi ebikọsị ọnụ. Onye enyi ya ahụ wee si na ndị iwe na-amị ka amị aga na be nwaanyị afọ, nkịta afọ ya gbọọ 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 gbọọ. Onye ahụ onye nkịta agbụ ya efo na onye a na-abata nke amị aga amị aga na nkịta alawụta ya. Ndị ụmụnne ndị di ha, ndị nwanne ha nwoke nwụrụ nna nke ebe ị na-eje nna ọma anya ka ebe isi ka afa gị ka ebe ị na-eje n'abalị a, kedu nkịta chi nwaanyị ahụ ọwụrụ ya ngenya bụ nkịta echiọkpa ya eze ka ọ gbọdebe ebe inu ahụ isi. Nkịta gbọcha ihe niile ọfụ be nwaanyị ajadu, akpa ya eze. A na-ata okwu eze. Ọ bụrụgodu na ndị ọrụ oyibo, ọ bụrụ na ị bụ onye nọ n'ọrụ oyibo wewente isi n'ọrụ oyibo, o nwere ihe na-ama nkwu. Ihe akwụkwọ eziokwu, ndị nta akụkọ jụọ ya iche ofu eze ha, ịma na ife a dị n'ọdị n'akwụkwọ na ihe fa na-ajụ bụ eziokwu. Ị ga okwu ahụ okirikiri, mana ikwue na ọ emebi ife, ikwue ya, ọ nwere ike ibute ọgba aghara n'obodo. Ikwue ya, ọ nwere ike ime ndị isi ụlọ ọrụ fa ụlọ ọrụ ha gasa ịbịazịa, n'agbanyeghị na eziokwu ka ọ bụ, iwere nwayọọ were kwuo ya. Ọgwụ ụfọdụ kwa ọnwụ ife ya bụ ụmụaka gị na-eme, ikwu ya n'ọha, ndị ọha mana inwe ha mmadụ na ha nke afọ ụmụaka ya na-asọpụrụ ha mbọsị ya ekwezi na ụmụaka akụzi ife ihe na ha na-emecha na diọkpara gị na akwado ihe ọ na-alụ alụ ọnịcha ọ nọ isi mfụ nọ na-ezu ori, mmasị gị na-asị mmasị gị na-eziokwu esi na nwere ife ya asị nọ na-eme ma m ga-agọrị agọ. Ndị mmadụ agba n'aka sị echere na nwoke a na oji nwa ifu na onye a egbochi ihe ekwucha ihe niile na ihe ọfọdụ ka akpa ya eze. Ọnya bụ na ndị Igbo si na